Anyị bụ ekwuru ka a na-eme. Anyị ekelekwa atụ agọta nkwụ a. Ihe dị ndụ a na-anwụkwanụ, ọ na-anwụsị ozu ya, ihe nwere mgbọrọgwụ. Ọla sịrị gburu mgbọrọgwụ ya. Ehe. Thank you.